O mere kamara na tonu merugo. O keke merugo. O bunyanu merugo. O mere kamara na tonu merugo. O keke merugo. O bunyanu merugo. O mere kamara na tonu merugo. O keke merugo. O bunyanu merugo. O mere kamara na tonu merugo. O keke merugo. O bunyanu merugo. O mere kamara na tonu merugo. O keke merugo. O bunyanu merugo. Life giver, life changer, Jehovah, you are the covenant keeping God, destiny helper, mountain mover, Jehovah, you are the covenant keeping God, destiny helper, mountain mover, Jehovah, you are the covenant keeping God. Hosanna diri, eseke bilibe. Oye na chiese rohi yegi undi bosi pinigwe hana maisiala anasiso ka Jehovah di odi konye kinaya na Jesus, hey, odigonye kinaya na chibarigwe, okaka, hey, ese idebube, amaki, jireligwe, jiwa. Akabwakaya Akajagofane mema Omre Kubeya Kene Rukari Emnoaya Isite Kena Digi Atata Akabwakaya Akajagofane mema Asina kabwakaya Akajagofane yemwa Omrebubeya Kene Rugarine Pemno Aya Isike Kena Digi Atata Akabwakaya Akajagofane mema
masura kafia toreto. Ore bubeya. Yene rumari ebeno. Isi iketu. Yena digi atata. Aka bakaya. Aka jego vale bema. Iya ewelu munye na mmiri si na mambo mmadu. Onye igwe na-aba n'ime mmiri ahụ ikpopụta ya. Aka si na aka aja aha nke nwaanyị dibịa na nwoke dibịa ji kechie gị na ị ga-atọ n'obodo ijele emachi ya pụta. Onye nwaanyị na-atọpụ gị n'ike dị n'ọbara Jizọs. Ihe ọsọ onye bụrụ aja ọsọ onye chụọ ebube nọ n'etiti anyị n'oge a. Ịtọpụ ịsọpụta nwere onwe gị nwa Chineke ka atọpụ gị n'agbụchi gị. Ihe ahụ ewunye n'ime mmiri anyị na-achịpụta ya. Anyị na-atọpụ mkpụrụ dị n'ụkwụ na ụka gị ka ị nwere onwe gị. Ebe ha si na ịma nje ị ga-eji ya. Ụlọ ahụ ha si na ịma nlụ ị ga-alụkwaba maka ọnụ Jehova ka nke a bụ. Ike ya abatago n'ọgba ebube bata mmụọ dị iche iche enyefe ka Chineke ndabanye n'ọnọdụ ahụ. Nwa Chineke ndị anyị na-atọpụ gị n'oge a. A na-eme ka ị nwere onwe gị pụọ na mgburi na-echi gị. Ndị ilo gị anọ na mgbagwoju anya mgbe ebube ya apụta na ndụ gị. Ihe ebube mere gị. Ihe ebube mere gị. Shakatori. Ebube gị bata makọrọ ọdụwe. Onye kere ka nwere onwe ya. Onye bụrụ isi ọgụgụ nsọ. Onye kesiri ka ọdụbụrụ ya fe. Chukwu ebube bịa. Biko bịa kele. Oke mmụọ biko bịa kele. Ebube bịa tọpụ ndị kere na mbuo. Ebube bịa tọpụ ndị kere na mbuo. Chukwu ebube. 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 Ebube mo. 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 Chukwu ebube. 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 Bịa. Anara alụ n'ọbe nna gị Jizọs na ị ga-alụ. Ịkpakọtacha ego ihe eji lụọ ụlọ problem aghasa ya. Jesus. I see you by the Lord. I know you by the Lord. It was not so at the beginning. Ihe eme tinye na ana na mmadụ ama nlụpụta ụlọ anyị emebie ya n'aha Jizọs. Nwoke ma nwaanyị jere ije a eluigwe megide gị ana megide gị. Ugwu megide gị ndịda megide gị. Anyanwụ megide gị ọnwa megide gị. Ụlọ ahụ unu si na ama nlụ a ga-alụ ya. Hey, Jesus. You are a mighty God. You are the great I am. Hallelujah. Hallelujah. You are a mighty God. You are the great I am. Hallelujah. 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 Ibu tukonya rebube. Yes, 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 yes. Oye kasi eduo. Hallelujah. Hallelujah. Ibu tukonya rebube. Oye kasi
ga-aga akọba akụkọ. Ndị ọzọ nwee promotion olu oge ị ga-enwe nke akọba akụkọ. Jesus. Abụ chi gị ga-ala gị n'oge a. Amen. Anyị na-etiju agbụ niile ahụ. Amen. Ebe ọ bụ na o si ị na-enwere onwe gị nwa Chineke. Amen. Promotion lutu gị etinye onye ọzọ. Anyị na-adọpụta ọnọdụ a na ndụ gị. Banye n'ọkwa dịrị gị. Banye n'ọnọdụ dịrị gị. Banye n'ọnọdụ dịrị gị. Ịma mbụ first class na-akpagharị ma n'inwere ọrụ. Jesus. First class ya nwa ga-alụ gị ọrụ. Certificate igwe akpagharị enwere ọrụ. Agbụ ji gị anya atọpụ gị. Anya atọpụ gị. Okwu ahụ egwu megide gị mgbe a dị ime gị n'afọ. Okwu ahụ egwu megide gị mgbe a mụrụ gị. Nke kedu at the age of 30, at the age of 35, he can receive abu. I am up again. Now, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Jehovah bukokune. Jehovah bukokune. A na-egosi m mgbe ọ bụla ị na-alọ nlọ ifu onwe gị na ị nọ na primary school skuul ị gụrụ 6 years ị ka na-afụ onwe gị n'ebe a ewee were ihe nke gị debe mbọ niile a na-agba n'obodo oyibo nwere ihe na-apụta a na-agbago na-agbada akụkọ from one problem to the other. They tied your soul at that time when you are still in primary school. That's why you are still seeing yourself there. But the power that is above all is available. Ike no no. Anye jeba hekedowu. Now we no get primary, no get secondary. Anye talking about Jesus. Mwelo mwagi wachineke binye. Ada Zion can't talk again now. Budi no nuke. Yeah, that Zion adota binye. Isaiah 52, 1 and 2. Osi binye topo mwagi budi no nuke. Ada Zion. I na-atọpụ gị. Ihe ahụ eji kuchi gị na praịmarị na sekọndịrị anyị akụwebie ka ị nwere onwe gị. Ọ ga-eluwe imere Zion amara. Psalm 102 verse 13. Ọ ga-eluwe imere Zion amara. Jehova na-emere gị amara n'oge a. Jehova na-emere gị amara n'oge a. Amen. Ugwu bụ oge amara. Oge oge mọnọ n'oche ya biko bịa tọọ mụ na mbụ ụgwọ bụ oge amara oge ebere Jizọs nọ n'oche ya biko bịa zaa m ekpere ụgwọ bụ oge amara ewe oge ebere oke mọnọ n'oche ya biko bịa zaa m ekpere Chukwu nọ n'oche ya biko bịa zaa m ekpere Jizọs nọ n'oche ya biko bịa zaa m ekpere
Jesus no no Jeseya. Biko biasa kata na family gị atọrọ nkịtị. Onye nwanyị na-egosi m mmadụ. Onye nwanyị na-egosi mmadụ. Problem, marital problem. Jesus. That marital problem position ya ka e wee na-ekụcha mmadụ aka. A na-enweta ego ọ na-akwari because the family is not together. Foundation. Ihe ya gba n'ime ana. Ihe ha kpọdo dịka ntu. Na ị ga-anọ n'ọgba aghara n'ime nwa ezumike. Ego na-abata mana ọ bata mmadụ ihe iji eme. Jehova Chineke na-atọpụ gị ugbu a. Onye nsọ nke Izrel ka ị nwere onwe gị. Ebube mbara igwe na-agbalụ ọgwụ ahụ. Ihe ike emela ana. Jehova ọbara ya na-emebi ya. Ọbara onye nsọ na-atụ na ndị ezinụlọ. Ọbara Jizọs na-atụsa na ndị ezinụlọ. Ka ndị niile eji nwere onwe ha. Ka ndị niile eji na ana nwere onwe ha. Anyị na-esi n'obi baa n'obi. Anyị na-esi n'agbụrụ baa n'agbụrụ. Anyị na-esi n'ikwu baa n'ikwu. Ka a tọpụ gị n'aha Jizọs. Jesus. Jesus. Onye ifufe na lolu ya o. Ebulie kenukwa n'ụgbọ n'igwe. Ịkarịrị gị ya iche n'igwe. Ịbụrụ akwụkwọ ga-eme gị megota. You are the greatest God. The rock of all ages. You never went to the school of doctor, but you are the greatest physician. We didn't man a book and also managing your kagi to do what the nego do. Yameru wanja magi chuku. Me, you are stronger than the stronger. You are greater than the greatest. My Father, you are wiser than the wisest. Be the lifted above all creation. Dịka abụmọnụ Jesus. na-ema mbụ mmadụ. Otu ahụ agbalị gị nwa Chineke anyị na-egbuasị ya. Otu ọgbụgba niile ibu atagharị ebe ị banyere asị gị please go back. It was not so at the beginning. My father said whatever my father in heaven did not plant must be uprooted. Sure. That thing you are carrying around ibu atagharị otu ọgbụgba. No God, I didn't feature. Amen. Kọbara Jesus mee kpatịnagịnagị iru gị. Ihe niile bụ otu ọgbụgba dapụ n'aha Jesus. Amen. Okwu ekwuru megide gị n'ezinụlọ be nna gị. Okwu ndị ilo. Okwu ọnụ nke ndị mmadụ ọjọọ. Jesus. Okwu ọnụ nke ndị mmegide. Ị dịzie ka onye a na-asọ oyi. Onye a na-asọ asọ. Onye ịkpọ fonu ọma mpiki. Onye gị na-enwe business transaction. That day akọlụ gị akụkọ. Otu anyị bụ akpagharị ebubeze mkpọpụ ya na ndụ gị ugbu a. Jesus na-emebi ya. Nwa Chineke nwere onwe gị. Anyị na-eficha iru gị n'ike dị n'ọbara Jesus. Let your star rise and shine. Forward ever, backward never. Nwa Chineke nụrụ okwu Jehova n'oge a. Imam nwekwa otu ọgbụgba from now henceforth. Ebe ọ bụ na ịbata ụzọ ga-emepe. Mmechi ụzọ niile ebigo na ndụ gị n'aha Jesus. Thank you, Jesus. Yes.
ya karige chuku. Unanuro. Onye keruwa nuro. Ese nuro. Onye keruwa nuro nadio. Anyị na-etinye visa na passport ibu akpagharị. Amen. Asị na ịma njem ahụ mana anyị na-etinye visa na. Appointment ya will end in praise. Amen. Ịma nke a na-echeta asụ. Amen. Ị ga-aga, ị ga-ekwu ọṅụ, ị ga-eji ọṅụ nata. Amen. Faịlụ ahụ ibu akpagharị nwa Chineke. Ịma mkpagharịsị. Amen. Anyị na-etinye gị aka n'ọlụ. Anyị na-etinye gị aka n'ọlụ. Amen. Anyị na-etinye gị aka n'ọlụ. Amen. Onye nwaanyị na-egosi m ndị nwere appointment ije mbasi mana uche na-eji ya ọ mara ma o ji asị ya na manye ya. Chineke sị m gwa gị na a ga-enye gị ya. Amen. A na-egosi m onye bụ faịlụ akpagharị ọ na-achọ ọrụ. Chineke sị na ị ga-enye ndị mmadụ ọrụ. Amen. The man church ị ga-enye m ọrụ. Amen. Otu a ka ọ dị. Amen. Thank you Jesus. Amen. Thank you Jesus. Amen. Talabashata. Rekosu. Omere kamara na tonu merugo. Yes. Okeke merugo. Ubunenu merugo. Yes. Omere kamara na tonu merugo. Okeke merugo. Ubunenu merugo. Omere kamara na tonu merugo. Okeke merugo. Ubunenu merugo. Omere kamara na tonu merugo. Okeke merugo. Ubunenu merugo. Omere kamara na tonu merugo. Okeke merugo. Ubunenu merugo. Nwa Chineke binye n'ebe iti. Hapụ shọpụ ọkụ ihe nyere na shọpụ kwa. Iche na nke ya ekpomego. Iche na nke ya agwụsigo. Onye nwe nsị m gwa gị, you will rise from the ashes. Amen. Shọpụ ahụ gbara ọkụ. A ga-alụ nke afọ. Amen. Ngwa ahịa ga-ejupụta n'ime ya. I see help coming your way. Amen. Ihe aka gị ga-esi n'aka Jehova bịa. Psalm 121 verse 1. Ị ga-ewere anya m abụọ lee ugwu niile. Olee ebe inye aka m ga-esi bịa? Inye aka m ga-esi n'aka Jehova bịa. Onye mewere n'igwe n'ụwa. A na-ere n'isi inye aka nye gị n'oge a, nwa Chineke. A ga-alụ shọpụ a. A ga-agbaji egwu ahịa. You are rising from the ashes in the name of Jesus. Sọkị bụ onye kwere. Chineke na-ekwere mmanya. Chukwu na-ekwe na ụwa na-ere m.
amanti panaka. Amen. Visa enego gi visa. Mana afure ega eji ba ticket. Afure ega eji we buliche. Egwe suchoka visa tipi anaka mwatileka. Fire! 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 Fire. Receive the funding. Amen. It's a God that opens way in the desert. Isaiah 45. Amen. This is my tipia. Amen. If you go to Amen. you will not labor in vain. Amen. Imam Wajagati Loko Kwake. Amen. Onye negi visa. Genye regiment jeba. Amen. Oga gani rugi. Make a put up on in the Dilane. The book of Deuteronomy chapter 9, verses 1 and 2. He said, I, the Lord, shall go before you. Amen. And I will clear the way for you. Amen. Onye wanga gani rugi. Okay, Ochausa. Amen. Okay, Ochausa. Amen. Okay, Ochausa. Amen. You are among those that will testify. Amen. And so shall it be. In the name of Jesus. Amen. Hey. Thank you, Jesus. Thank you, Jesus. Hey. Thank you, Jesus. Yes. I know you will do. Yes. You will do it again and again. Hey, Jesus. I know you will do it. You will do it again and again. I know you will do it. You will do it again and again. I know you will do it, Lord. You will do it again and again. I see miracle alert in your account. Amen. People will be moved. I got money in the mud. I got money in the mud. And I'm going to Amen. as you are trying to recover from Abuja Bosso, your supply will be unstoppable. Amen. I got one body teacher. Amen. I can see Lugunya. Amen. I can see Nadanya. Amen. I can see Nakaninya. Amen. I can see Nakaninya. Amen. What you think if you been Roma before? Manana Magwagi, Ibo, you Roma. Amen. If you been Rihanna or Akanchawa, Narayana, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Otaku, Otaku, Otaku. Otaku, Chika di Otaku. Iyangi meremo, mata pogi meremia. Otaku, Chineke Otaku. Otaku, Otaku, Otaku. Otaku, Chika di Otaku. Iyangi meremo, onoma pogi konchaya. Otaku, Chineke Otaku. Chima, Chima, Chima. Oh, Chima, Chima Robimo. Chima Toto, Chima, Chima Mani. Imanowe kiene, yeno mamu kanda ya buchiku. Chima, Chima, Chima. Oh, Chima, Chima Robimo. Chima Toto, Chima, Chima Mani. Imanowe kiene, yeno mamu kanda ya buchiku. Anya, are you going there anywhere? I'm from
ọgụ baa n'okwu alụsị. Ọkụ na-agba. Ọkụ na-agba. Alaeze nke alụsị ebe kedu nwa Chineke. Ebugoro ọgụ banye n'ebe ahụ. Ụlọ alụsị ahụ nọ n'ọkụ. Ma dibịa ma alụsị ma onye na-efi ya nọ n'ọkụ. Ọkụ gbaba, ọkụ gbaba, ọkụ gbaba. Ịbụ Jehova na-etigbu dibịa n'iru alụsị ya. Ị na-etigbu dibịa afa n'iru alụsị ya. Abụ m ọkụ ka ọ na-agba ụmụ Chineke chee ndị ha n'aka na-adapụsị. Ihe niile na-eme na nwa Chineke na-ata afụfụ na-adasịsị na-adasịsị. Ọtụtụ chee, ọtụtụ mkpọrọ ka ọkụ na-agbapụsị. Ọtụtụ chee, ọtụtụ mkpọrọ ka ọkụ na-agbapụsị. Gị nwa Chineke na-anụ ọdụmụ ụtụtụ echi ị ga-afụ ihe dị iche. Maka ihe echi ga-ahapụgo gị. Ihe echi ga-ahapụgo gị. Ọkụ baba na alaeze alụsị niile a na-egosi na mmụọ. Bido n'obodo baa n'obodo. Si n'ama baa n'ama. Si n'ikwu baa n'ikwu. Si n'ezinụlọ baa n'ezinụlọ. Si na mmadụ baa na mmadụ. Ka nwere onwe dị. Ka nwere onwe dị. Ka Jehova sị n'aha Jizọs. Amen. Amen. Akadimozi gbaburu maya. Akadimozi kuwe. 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 Isonati amode busoro maya. Nenu nadimozi abatago. Akadimozi gbaburu maya. Akadimozi kuwe nenu yao. Akadimozi gbaburu maya. Akadimozi kuwe nenu yao. Akadimozi gbaburu maya. Akadimozi kuwe. Ikaduskete la barika. Malega duda. Elemos ateligo. Amura ateligo. Ekobaru. Ela koparu. Father, release the wind of glory. Ela kosete. The ultimate meant for miracle. Ekabuda. Oh Lord, Ikukwama. Let your prophecy come right now. Oh Lord, Ikukwama. Let your power move in our midst. Oh Lord. Ọtụtụ bụ ibe amụghị nwa. Ọtụtụ bụ ibe ewegego. Ọtụtụ bụ ndị akọrọ akụwe. Ọtụtụ bụ ndị na-enweghị nne. Ọtụtụ bụ ndị na-enweghị nne na nna. Ma ndị agha n'ihe ha n'ike. O fesa. O fesa. Ikuku ọma. Kụsanụ m. I will never leave you unless you bless me. I will never leave you unless you bless me. I will never let you go unless you do something. Oh, Jesus, do something. Oh, okay, man, do something. Oh, my master changed my story. Oh,
Jesus, lead me today. Oh, Lord, change that barrenness to fruitfulness. Father, do something. Oh, Lord, I need my own accommodation. Jesus, do something. Hey, Ikukoma, Kusanuma. Ha, what you nigga? Nuru Jehovah. Enwale ikukondo na batanando. Ikukondo na fu irugi. Bunitagin in favor platform. Hey, Afuta before manu buaga. amen. Shop when you get to fair another go signboard. People are looking for what you carry, but they cannot access you Hey, because you are covered. Only question mugwange, iya ejuwe uchiki, ane buge namba, amen. ane buge namba, ane buge namba. Iya buchini na ejuwe uchiki. That evil fail. From this day forward, I got futaki. Amen. Ndeni teacher, gabja no moramara. Kiruki. That's the word of God. Ndeni teacher, gabja no moramara. Kiruki. Amen. Ekwomo kuni sege. Kachine kemerika managosege. Amen. Psalm 67, 1 and 2. Make it one abino. Amen. When the light of the Lord shine on your forehead, men shall favor you. Amen. Kiyetileke mwani ruge. Kamba di chiche. Amen. Do iho nyine di chiche. Ni ruge. Mwachine kiya heji buchi ruge. Hey, Ada Zion. Ana chomwa nya mamfuki. Ana chonda ge nyolu amamfuki. Iye buchi ni na heji buchiki. Aine bebi na ha Jesus. amen. Thank you, Jesus. Thank you, Jesus. Oni no tiro no koku mata jine kama kwaloria. Yes. Oku ya kwegesi yo. Ifuna noku ya kwegesi yo. Ah, Owe panoya. Fina ndobo ya kuruya. Hey. Kwekwe. Obi ibiaru wa iruru chigiye. Bere bere niru. Pompeti na sadegima. Yayi mere biyo. Oda iya sine mere biyo. Mama day. Odegiya muna mere biyo. Oju wakuko wada. Wakuko wewe broso. Oye na chunu biyo mere yao. Asini wada. yes. Iwada wo. Ifuna nangu garara wo. Ekelera mujina mama. Nini amamo mere. Iya madu nekwere kambu. Kambe tara weburo. Ekelera mujina mama. Nini amamo mere. Iya madu nekwere kambu. Kambe tara weburo. Obu abi ga na chi ekwe nukwa. Nwati na ga ebe obu ni no kene be go chukwu ekele. Onye dị ndụ gba first. Ị ga-esi ihe ọma. Kenebe chukwu n'ọnọdụ gị, chukwu si mụ gwa gị kenebe go na-ekene. Ka ị na-ekene ekene ihe ukwu ga-ebido ibi. Ebe niile kpọ nkụ ga-adịla. Amen. Ebe niile ahịhịa na-adịghị efu, ahịhịa ga-ebido fube n'ebe ahụ. Amen. Kene chukwu mepe ọnụ kene. Aya. Join us, kenebe chukwu. Aya. Join us, kenebe chukwu. Soje, kenebe chukwu. Kenebe chukwu. Kenebe chukwu. Ekelere mochile mema. Nigi aya moburumo. Thank you, Jesus. Iya madu nekwegi kambu. Thank you, Jesus. Kambe tara weburo. Ekelere mochile mema. Nigi aya moburumo. Iya madu nekwegi kambu. Kambe tara weburo. Ekelere mochile mema. Nigi aya moburumo. Iya madu nekwegi kambu. Kambe tara weburo.
Genesis 12 rather verse 3. Genesis 12:3. Onye na-agọzi gị ka m ga-agọzi. Amen. Onye na-abụghị ọnụ ka m na-abụ ọnụ. Anyị eguzie edegedege iru gị buru ya kparịba nwa Chineke. Onye chọba ọdịda gị ọdanagụta. Amen. Onye chọba mbunye elu gị ọ bụla onye ngọzi dị. Amen. Nwa Chineke so gị anazi aga arụ. Enwere ike so gị n'azụ. Amen. Ebube so gị akpagharị. Amen. Onye chụba gị ha chụbụ ya. Amen. Onye chọba ọdịmma gị ha chọba ọdịmma onye. Atụzina egwu. Anyị na-emebi egwu na ndụ gị. Onye nwaanyị na-egosi m mmadụ. Ndị ekwensu were agwụ na mkpụrụ nke egwu kee dị ka ihe okike. Egbebola egwu were ihe ụjọ kee gị dị ka ihe okike. Anyị na-atọpụ egwu niile ahụ dị na ndụ gị. Anyị na-atọpụ mkpọrọ niile nke egwu, mkpọrọ niile nke ụjọ. Egwu adịghị ọzọ, ụjọ adịghị ọzọ. Nwa Chineke ga-aba. Ọ bụ onye so gị n'azụ, onye so gị n'azụ bụ dike. I am Jesus. Another realm. Sometimes we don't have control of things we say. Yes, sir. Until we draw the curtain by ourselves. Yes, sir. Where we are in the atmosphere. Yes, sir. Distance is not a barrier. For sure. And we be in a butafia. Ejewa is what you make it. If there's a butafia as in a man buneg, can we put to a shop over now? Jesus. I am Bajan is what happened. I get desire. Amen. Not you, so I get the girlfriend. And they go Simon your son. I thought, can't you na shop, you know? How to go double? Keep walk a half in a landlord, keep walk. Landlord singing at joint innovation. What an innovation on them, man. And we're going to go double. What's in the castle be wagging a shop by him and Lucia? Not you, landlord. Not you, person, I can landlord. We are my account to come when you go. I got over. And then go see when I shop, watching a car man. Watching a game, I'm back. Sissy, now he got what's this? He ain't a person making any what's this? And woman could not do it. He got what's this? Nah, Jesus. Hey.